o jila otu nkeji gafee elekere 4 nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Ndị ọma, ndewonu nke onye chiri ya zere. Gerenụ akụkọ ụwa. Taa bụ Fraịde, abalị 4 nke ọnwa abụọ n'afọ 2022. Ndị a bụ isiokwu ndị hiri odo n'akụkọ anyị nke mgbede taa. Ọtụtụ ndị mmadụ egbuola okwu dị iche iche gbasara mpụta Okorocha pụtara ịzọ ọkwa onye isi ala. Ndị uwe ojii anwụchiela onye ahụ gburu onye uwe ojii larala ezumike nka na steeti Imo. Ndị uwe ojii mba Amerịka ewepụtala onyonyo gosiri ebe otu onye uwe ojii gbagburu onye isi ojii. Otu panelụ ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị ebola ndị estate developers ebubo ibu ndị mmadụ wayo nakwa imebi iwu na-echekwa ụkpụrụ ọrụ ha. Onye kuburu otu egwuregwu bọọlụ n'oge gara aga aha ya bụ Dembaba ebupụtala onye bụ ọkaibe bọọlụ na asọmpi AFCON 2021. Sonye anyị n'akara ududo anyị bụ www.radio.com maka ihe ọbụla ebe ọbụla ị nọ. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị rụzie n'ọrụ ndị a na ndị ọzọ na uju ya. Ndị isi ndị uwe ojii na steeti Imo ekwuola na ha na-achị onye ahụ a na-enyo enyo na ọ bụ ya gburu otu onye uwe ojii larala ezumike nka aha ya bụ Chris Afoma na mpaghara dị na kapsụl ime obodo Okwuta. Okpuru ọha ndị uwe ojii bụ CSP Michael Abatam kwupụtara nke a site n'akwụkwọ o wepụtara tata ma gbakwunye na ọ bụ mgbe ha nwetara akụkọ gbasara ogbugbu egburu onye uwe ojii a larala ezumike nka ka onye kọmishọna ndị uwe ojii na steeti Imo bụ CP Rabiu Usani zipụrụ ndị ọrụ ha ozugbo n'obodo ahụ ma gwa ha ka ha ihe imi n'ala chọpụta ndị kpara ya bụ arụ. Ọ sịrị na ndị ọrụ ha chịrị imi n'ala chọpụta onye isi ndị otu nzuzo gburu onye uwe ojii ahụ larala ezumike nka bụkwanụ onye aha ya bụ Eberechi Chukwu. Ha nwụchiri ya dịka ọ na-achọ isi na steeti Imo agbapụ. Ụkpụrụ ọha ndị uwe ojii a kọwakwara na nchọpụta ha mere gosiri na Eberechi Chukwu bụ onye ntọrọ mmadụ ama ama ma sorokwa ndị siri n'ụlọ mkpọrọ dị na Owerri steeti Imo rie mbọmbọ n'afọ gara aga. Dịka ọ gbapụchara n'ụlọ mkpọrọ, ọ gara kpọkọ ndị ntorobịa ha hiwe otu nzuzo bụ nke ha jiri na-emenụ ndị obodo agwa anya. Ndị uwe ojii sịrị na Chukwu egbuola ọtụtụ ndị mmadụ gbuokwa ọtụtụ ndị ọrụ nchekwa na steeti Imo. Ka ọ dị ugbu a, Chukwu ekwupụtala ọtụtụ ihe ọjọọ ndị o mekọrọ ma kwe nkwa inye aka iji nwude ndị otu ya ndị ọzọ bụ ndị nọ na nsogbu ugbu a. Ọtụtụ ndị mmadụ ekwuola okwu banyere nkwupụta aka chịburu steeti Imo bụ Sinetọ Rochas Okorocha kwupụtara n'ụbọchị Mọnde na ọ bụ ya ga-anọchi onye isi ala Muhammadu Buhari n'afọ 2023. Cheta na Okorocha bụ onye na-anọchite anya ọlụ senatorial zone n'ụlọ nzukọ omeiwu Senate nọrọ n'ụbọchị Mọnde kwupụta na ya ga-eji aha otu pati All Progressive Congress APC azọ ụkwụ onye isi ala n'afọ 2023. Ọ pụtaburu maka ụkwụ onye isi ala n'afọ 2015. Mana ụfọdụ ndị mpaghara ala Igbo gwara ndị nta akụkọ okwu na nkwupụta ịzọ onye isi ala nke Okorocha mere na-egosi na ọ bụ onye oke ọchịchọ ebe ọ bụ na ọ nwaala ike ya ugboro ịzọ ya bụ ọkwa ma
mana o nweteghị ya. Na okwu ha gbasara nke a, ndị otu pati All Progressive Congress ngalaba nke steeti Imo sịrị na ọchịchọ ịbụ onye isi ala nke Okorocha bụ ịgba ọchịchị ọhakarasị nakwa ezi ọchịchị emu. Ha sịrị na akụkọ gbasara nkwupụta tụrụ ha n'anya nke ukwuu. Okpuru ọha ndị otu pati a na steeti Imo bụ Kajetan Duke kwupụtara otu ihu siri gbanwụọ ndị otu ha dịka ha nụrụ nke a ma kwuo na ọchịchị ọ chịrị na steeti Imo afọ 8 dobere steeti Imo na ọnọdụ jọkarịrị njọ ebe o mere ihe masịrị ya na-esoghị ụkpụrụ iwu ma werekwa ego Imo laa ya n'iyi. Na okwu nke ya, onye Director General New Media nke otu pati People's Democratic Party PDP na steeti Imo gwara ndị nta akụkọ na ọchịchọ Sinetọ Rochas Okorocha chọrọ ịzọ ọkwa onye isi ala n'ala ya ebe ọ bụ ugwu ruru ya dịka nwa afọ ala Naịjirịa. Nwa amadi ya sịrị na Okorocha tozuru etozu na ndị otu pati ha bụkwanụ PDP na-asị ya gaziere ya maka ọchịchị obi ya. Na otu aka ahụ, onye isi nchere oge ndị ntorobịa otu ọhaneze ndị Igbo worldwide bụ Maazị Jones Ọnwasoanya sịrị na ihe ndị Igbo chọrọ n'afọ 2023 bụ onye isi ala si mpaghara ala Igbo, o nweghị ihe ọzọ. Onye nọbụrụ n'ụlọ nzukọ omeiwu ala anyị bụ Shehu Sani adọọla onye isi ala anyị bụ Muhammadu Buhari aka na ntị ka ọ hapụkwa ịlọta na Daura dị na steeti Katsina maka ezumike ma ọchịchị dịka onye isi ala. Onye abụbụrụ onye omeiwu sịrị na obi kụrụ ya n'elu gbasara ọnọdụ enweghị nchekwa nọ na ya bụ steeti bụ nke kpatarala ọnwụ ihe karịrị mmadụ 1,192 ebe a tọrọkwara ihe karịrị mmadụ 3,000. Ugboro ka onye isi ala Buhari kwugoro na ọ bụ obi ya ịlaghachi na ugbo ya dị na Daura ma ọchịchị afọ 8 ya dịka onye isi ala, mana ọnọdụ enweghị nchekwa ka na-akawanye njọ na ọwụwa anyanwụ mgbago ugwu ala anyị ebe a na-atọrọ mmadụ kwamgbe ọtụtụ ndị mmadụ anwụọkwala n'ihi nke a. Otu kọmiti nke ndị ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị hiwere maka inyocha ọrụ ndị estate developers na Abuja etiela mkpu maka otu ndị a si na-emebi iwu etinyere maka usoro azụmahịa n'ala Naịjirịa. Ha mara ndị a ikpe maka ọnyụpa ha na-agba inyefe ụlọ ndị mmadụ kwụrụ ụgwọ ya n'aka ndị nwe ya bụ ụlọ nakwa ịrụ ụlọ na-ejighị nkwado nke gọọmenti. Ndị otu kọmiti a garụrị gburugburu Abuja gaji anya ha hụ ihe ndị a na-eme. Ọ bụ onye isi oche otu kọmiti a bụ Blessing Ọnụ gwara ndị nta akụkọ maka nchọpụta ha gbasara nke a. Ndị isi obodo Minneapolis nọ na mba Amerịka bụ ebe a nọrọ gbuo George Floyd n'afọ 2020 ewepụtala onyonyo na ụbọchị Tọzdee nke gosiri ebe otu onye uwe ojii gbagburu otu onye African American dị afọ 22. Ndị uwe ojii sịrị na a gbagburu Amir Locke na ụbọchị Wenezdee dịka ndị uwe ojii gara ime nnyocha ụlọ ikpe gwara ha ka ha gaa mee n'ebe ahụ. Ndị uwe ojii a gbagburu Locke dịka ọ chọrọ iwepụta egbe ezoro n'akwa ndina. Ekwupụtara ọnwụ Locke dịka ebugara ya n'ụlọ ọgwụ. Akụkọ anyị nwetara gbasara nke a na-ekwu na aha Locke anọghị n'akwụkwọ nnyocha ahụ ndị uwe ojii jiri bịa, mana ọ bụ nwanne onye a na-enyo maka igbu mmadụ. Mama ya akpọọla oku
ka enye ya ikpe ziri ezi ebe ọ bụ na o nwebeghị ihe ọjọọ ọbụla ahụtarala nwatakịrị ya merela n'oge gara aga, ebekwa o nwere akwụkwọ ikikere maka egbe ahụ nke o ji n'aka. Nwa amadi ahụ kwụburu otu egwuregwu Chelsea bọọlụ n'oge gara aga aha ya bụ Demba Ba ekwuola na onye ọkụ bọọlụ mba Senegal aha ya bụ Sadio Mane bụ ọkaibe n'ime ndị niile so na akụm bọọlụ nke 2021 African Cup of Nations AFCON nke gaga n'ihu ugbu a na mba Cameroon. Ba kwupụtara nke a site n'ọdọ nzirịta ozi Twitter ya n'anyasị Tọzdee. Igbo ndị ọma, otu a ka ọ haị n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegadị bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo ji asị imeela maka ige anyị ntị, ya gaziere gị.